Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka udo na amara Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ ule nke ịdị uchu obi. Taa anyị ga-ahụchapụta na orere Josef n'Ijipt dịka uru maka esi mee ya onye nhazi ogige n'ebe ahụ bụ naanị ụzọ Chineke siri kwado ka o wee gabiga ule nke dịrị ya. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya. Anyị garakwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, nke anyị kpọrọ nnwale nke dị ọcha. Chetakwa na ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 39 mmalite n'ahịrị nke mbụ ruo na nke 12 ka anyị were ihe ọmụmụ a. N'ezie, iji chetara anyị ihe anyị mụrụ na nnọkọ anyị n'oge gara aga, ọ bụrụ na akwụkwọ nsọ gị dị nso, ọ ga-amasị m ka imeghe ya n'ebe ahụ ka anyị leba anya na ya. Jenesis isi 39 malite n'ahịrị nke mbụ ruo na nke 12. Ọ na-asụ otu a: ma emere ka Josef rịdata n'Ijipt. Pọtifa, onye na-ejere Fero ozi, onye isi nke ndị ogbu, bụ nwoke Ijipt, wee gbaa ya n'aka ndị Ishmel, ndị mere ya ka ọ rịdata n'ebe ahụ. Jehova wee nọnyere Josef, o wee bụrụ nwoke ihe na-agara nke ọma. Ọ nọ n'ụlọ onye nwe ya bụ onye Ijipt ahụ. Onye nwe ya wee hụ na Jehova nọnyere ya. Ọ hụkwa na ihe niile nke ya na-eme, Jehova na-eme ka ọ gaa nke ọma n'aka ya. Josef wee hụta amara n'iru ya, wee jere ya ozi, o mee ya onye na-elekọta ụlọ ya anya. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyere n'aka ya. O rue site na mgbe o mere ya onye nlekọta n'ụlọ ya na onye nlekọta ihe niile o nwere, na Jehova gọziri ụlọ onye Ijipt ahụ n'ihi Josef. Ngọzi Jehova wee dịkwasị ihe niile o nwere n'ụlọ na n'ọhịa. O wee rapụ ihe niile o nwere n'aka Josef. Ọ maghịkwa ihe ọbụla dị n'aka ya, ma ọ bụghị naanị nri nke ya onwe ya na-eri. Josef makwara mma n'arụ, makwa mma ile anya. O ruo mgbe ihe ndị ya gasịrị, na nwunye nke onye nwe ya weliri anya ya abụọ lekwasị Josef sị, ka mụ na gị dina. Ma ọ jụrụ si nwunye nke onye nwe ya, lee, onye nwe m amaghị ihe dị n'aka m n'ụlọ. Ọ bụkwa ihe niile o nwere ka o tinyewuru n'aka m. Ọ dịghị ukwuu n'ụlọ a karịa m onwe m. O gbochikwa ihe ọbụla n'ebe m nọ ma ọ bụghị naanị gị, n'ihi na gị onwe gị bụ nwunye ya. M ga-esikwa aṅa mee oke ihe ọjọọ nke a mehie megide Chineke? O ruo mgbe ọ na-agwa Josef okwu kwa ụbọchị na ogeghị ya ntị idina nso ya ma ọ bụ ịnọnyere ya. O ruo dịka ụbọchị ahụ na ọ bara n'ụlọ ije ozi ya, ma ọ dịghị onye n'etiti ndị ikom nke ụlọ ahụ nọ n'ebe ahụ n'ụlọ. Nwaanyị ahụ wee jide ya n'uwe ya sị, ka mụ na gị dina. O wee rapụ uwe ya n'aka ya, gbalaga pụọ n'ezi. Na njedebe nke nnọkọ anyị n'oge gara aga, anyị malitere ileba anya n'ikike nke ọnwụnwa ahụ nke bịara n'ụzọ Josef. Anyị hụrụ na ọ bụ ọnwụnwa nke a na-atụghị anya ya. Ọ bụghịkwa naanị nke a, ọ bụ ọnwụnwa nke dịgidere adịgide. Ọ bụghị naanị otu ụbọchị ka nwaanyị ahụ gwara ya okwu. Akwụkwọ nsọ mere ka anyị mara na ụbọchị niile nwaanyị ahụ gara n'iru ịnwa Josef ọnwụnwa. Elega anya, ọ ga-abụ site n'ụzọ ọ ga-eji na-agwa ya okwu n'ụzọ dị nro. Elega anya, ọ ga-abụ ụzọ ọ ga-esi jiri arụ ya n'ezighị ozi. N'ụbọchị niile ka nwaanyị a gara n'iru ime nke a, ọ bụ ọnwụnwa nke dịgidere. Dịka mere ka anyị mara, ọnwụnwa pụrụ ịbịa naanị otu ugboro, anyị wee merie ya. Mana mgbe ọ bụ ọnwụnwa nke na-abịa ụbọchị niile n'ọgbọ nke ịkwa iko, ịgwa gị eziokwu, ọ bụ ihe dị ike iguzogide ruo n'ikpeazụ. Ọ bụghịkwa naanị nke a, anyị hụrụ na ọ bụ ọnwụnwa nke ihe a ga-eme na nzuzo. Ọ bụ ọnwụnwa nke ọ ga-abụ ọ gasịkwarị na Josef etinye aka n'ime ya, enweghị onye ọbụla ga-amata. Ọ bụ otu ihe nke dịrị naanị n'etiti ya na nwaanyị a. Ọ dịghị onye ọbụla ga-amata na Josef mere ihe dị otu a. Ị hụrụ ya? Ọ bụ ọnwụnwa ndị dịrị ike nke ukwuu. Ugbu a na nke anọ, ọ bụrụ ọnwụnwa nke nwere amamihe. Ama m na ị ga-ajụ sị, onye ọzụzụ atụrụ, ọnwụnwa ọ pụrụ inwe amamihe? Ngwa chere nwa mgbe nta, o nwere onye ọbụla n'etiti anyị nke a ga-eji ihe nke na-enweghị nghọta dị n'ime ya nwa ọnwụnwa? Onye ọbụla nke dabara n'ọnwụnwa ga-eche echiche banyere ya n'ime obi ya, n'ihi na anyị bụ mmadụ ndị na-eche echiche. A ga-enwe ihe dị n'ime ya nke nwere amamihe.
ekwenyere m na amamihe dị n'ọnwa nke a nye Josef bụ ọ gara abụ uru nye ya ma ọ bụrụ na o kwenyere nwunye nna ya ukwu. Ọ bụghị eziokwu. Nke a gara abụ ohere dị ukwuu maka inweta ọganiru karịa. Cheta na akwụkwọ nsọ mere ka anyị mara na ọ hụtawa iru ọma n'ebe nna ya ukwu nọ. Ọ hụtawa amara n'iru nna ya ukwu. Nke a gara abụ ohere kachasị adị mma ịhụta amara n'iru nne ya ukwu. Ugbu a ka ezinụlọ Pọtịfa niile gara adị n'aka ya. Cheta na ọ sị na enyefere ihe niile n'aka ya, ewezụgakwa nwunye Pọtịfa. Ugbu a ka ọ gara etikọnye nwunye Pọtịfa n'ihe niile nke enyefere n'aka ya. Ọ gara abụ onye ọchịchị nke ezinụlọ ahụ n'ezie. Ọ gara abụ ohere dị ukwuu nye ya inwe ọganiru karịa. Ịdaba n'ime ọnwa nke a gara enye Josef enyi siri ike n'ụlọ Pọtịfa. Ọ bụrụkwanụ na ọjụ, nke a ga-eme ka ọ bụrụ onye akpọrọ asị. Eleghị anya, Josef gbakọrọ ọghọm dị n'ime ya. Site n'ikwenyere nwaanyị ahụ, ọ gara enwe ohere maka mbuli elu karịa n'ụlọ Pọtịfa. Nnupụ isi ga-emekwanụ ka iwe dị ọkụ nke nwaanyị ahụ na-enweghị egwu Chineke dị ukwuu n'arụ ya. N'otu akụkụ, n'eziokwu, ọ bụrụ ọnwa nke jupụtara na amamihe. Amamihe dị n'ime ya. Ọ bụrụ ọnwa nke nwere amamihe. Ugbu a na-ịga n'iru na nke ise, ọ bụrụ ọnwa nke jupụtara na aghụghọ. Ị hụrụ ya? Ị maara, mgbe anyị nụrụ ka ndị mmadụ na-ekwu banyere ọnwa nke ịkwa iko, ọtụtụ oge anyị na-eche na ọ bụ ihe na-eme n'anụ arụ oge niile. Ma ọ bụrụ na anyị maara eziokwu nke dị n'ime ya, ọtụtụ ndị ikom ndị na-adaba n'ime mmehie ịkwa iko a adaghị naanị n'echiche. Enwere otu enyi m onye nọrọ n'ije ozi ma dabanye na nsogbu otu oge, merụrụ ọgbụgba ndụ ya na nwunye ya. Nke a mere ka ọ gabiga oge dị ike nke ịbụ onye merere emere nakwa ahụhụ n'ihi mmehie ya. N'ikpeazụ, ọ chịkọtara ezinụlọ ya ọnụ. Ha bikọtakwara ọnụ ugbu a, ma ọ nọghịkwa n'ije ozi. Ọ na-arụ ọrụ oyibo ugbu a. Mụ na ya nọrọ n'oge na-adịghị anya gara aga. O wee malite ikwu okwu banyere ihe nke mere ya. Apụghị m ichetọ ihe o kwuru. Ọ sịrị onye ọzụzụ atụrụ, ọ bụ ihe siri ike dịka m na-ele anya n'azụ ịhụta ihe nke m mere nakwa ihe nke mere m. Ọ sịrị na nwaanyị ahụ eruteghị otu ụzọ n'ime ụzọ 10 nke ihe nwunye ya bụ. Mana ọ sịrị, o gere m ntị. Apụrụ m ịhụtakwa na o gosiri mmasị, jụọkwa ajụjụ banyere ihe m na-eme. Mgbe m mekwara ihe ọ bụla nke ọ hụtara, ọ ga-abịakwute m na-emetụ m aka n'arụ dịka ọ na-agwa m na ihe ahụ nke m na-eme dị mma nke ukwuu, nakwa na ụzọ m si eme ihe mara mma nke ukwuu. Ọ nara egosi mmasị nye ọchịchị obi m. Nke ahụ bụkwa ihe mere m onwe m ji nwee mmasị n'ebe ọ nọ. Aghụghọ nke ọnwụnwa Josef enwere ike ịchịkọta ya ọnụ n'okwu a nke m gụrụ n'izu ụka a site n'ihe Marcus Dot dere banyere akwụkwọ Jenesis. O dere sị, adịghị ahụta ya oge niile. Nke kacha nke n'ebe ndị ntorobịa dị bụ ndị kacha nwee mkpa ịhụta ya. Na n'ụdị ọnwa ndị ahụ, ọ bụghị naanị agụrụ nke obi ka e kwesịrị ichekwa, kama oke ihe ndị na-egosi ịgha ụgha n'ebe ọ dị omimi, oke ọchịchọ maka ịhụnanya nakwa mmasị inyeghachi ịhụnanya nke nwaanyị n'ihi mmasị ya inyechasị onwe ya. O dekwara ọtụtụ ihe ọjọọ na-eme n'ihi agụrụ nyeghachi nke aghọtaghịrị nakwa nke na-enweghị nchekwa. Ihe Marcus Dot na-ekwu bụ na ọtụtụ oge ọnwa nke na-eduru ruo n'ịkwa iko bụ agha nke a na-alụ, ọ bụghị naanị n'echiche kama na agụụ nke arụ. Ọ dị mfe ka di na nwunye ndị biwere ọtụtụ oge chezọọ na ihe a na-ahụ anya abụghị naanị mkpa anyị nwere, na ndị ikom chọkwara ka emezuoro ha mkpa nke agụụ echiche ha. Ndị inyom chọkwara ka emezuoro ha agụụ nke mkpa nke echiche ha. Anyị nwekwa ohere ịbanye na nkọwa nke ihe dị iche na mkpa ndị ahụ, ma ị ga-ahụta ha n'akwụkwọ ọbụla nke onye nke Kraịst dere banyere alụlụ di na nwunye. Aghụghọ nke ọnwụnwa ha nwara Josef bụrụ nke a. Ọ bụrụ nwaanyị onye di ya leghara anya. Nwoke ahụ adịghị anọ n'ụlọ oge ọbụla, mana nwunye ya nọrọ n'ụlọ oge niile. Ọ chọkwara Josef, ọ bụghịkwa n'ihi ihe ndị a na-ahụ anya nke pụtara ihe n'akwụkwọ nsọ n'ebe ahụ, kama n'ihi ihe ndị ọzọ. Onye ya na ya ga-anọkọrịta nwee nkwukọrịta okwu. Aga m emekwa ka ị kwenye nke a n'oge na-adịghị anya dịka anyị na-aga n'iru. Nke ahụ bụ ikike nke ọnwụnwa. Ọ bụkwara ihe dị ike nye Josef, kwenyere m n'ezie. Nke a bụrụ ihe dị mfe nye ya. Oge ụfọdụ anyị na-eche na ndị edere maka ha n'akwụkwọ nsọ ebuga anụ arụ. Anyị na-eche na ha bụ osisi ndị edere n'akwụkwọ nsọ, na ha abụghịkwa ezi ya, na ha bụ naanị akụkọ ndị chepụtara echepụta. Achọrọ m ịgwa gị otu ihe. Josef bụ mmadụ
nwa okorobịa onye nwere ọbara nke zutere ọnwa nke nwaanyị mara mma niile anya n'ọnọdụ ebe ọ gara adịrị ya mfe ịdaba n'ime ya, ma isiokwu nke dị n'ime ya bụ na o meghị nke a. N'ihi gịnị? Ka anyị gaa n'iru, anyị ga-ahụta ihe mere o ji omeghị nke a. Ugbu a chọrọ m ịgwa unu okwu na nkenke banyere ike ya nke na-emeri ọnwụnwa. Kedu ka o jiri nwee mmeri wee ghara ịda? Eche m na ọ bụ ebe a ka anyị ga-amụta ọtụtụ ihe na ndụ Josef, nke ka nke ndị ntorobịa. Ọ bụghịkwa naanị ndị ntorobịa, anyị niile n'otu n'otu. E nwere ụkpụrụ anọ ma ọ bụ ise nke m chere na ha mekọtara anyị taa. N'ezie, ha sitekwara n'okwu Chineke, ike nke na-emeri ọnwụnwa. Ụkpụrụ nke mbụ, Josef nwere owuwe anya tutu nsogbu ahụ abịa. Haleluya. Ọ sịrị n'ahịrị nke 8 na mgbe o mere ihe juru ya anya site n'ịkpọ ya ka ha dinakọ, akwụkwọ nsọ sịrị ma ọ jụrụ. Ị hụrụ ya? Ngwa ngwa ọ sịrị mba, agaghị m eme ya. Enwere mkpebi kwụsịrị ike n'ime obi ya. Nke a na-echetara m ihe m gụtara n'akwụkwọ Daniel. Akwụkwọ nsọ sị na Daniel sị na o mere mkpebi n'ime obi ya. Ị hụrụ ya? Mana Daniel kpebiri n'ime obi ya na ọ gaghị emerụ onwe ya. Josef nwere mkpebi kwụsịrị ike n'ime obi ya. Ụkpụrụ sitere na nke a bụ na o nwere owuwe anya. O doro anya site n'akụkọ a na Josef na Chineke na-ejekọ njem. Ọ nọkwa na njikere oge niile na mmekọrịta ya na Chineke. O nwere mkpebi n'obi ya banyere mmehie tutu ọnwụnwa ahụ abịa. Ekwuokwa m ka ọtụtụ oge dịka m na-akụziri ndị ntorobịa ihe na oche dị n'azụ n'ime ụgbọala dị ọkụ. Ọ bụghị ebe a na-eme mkpebi banyere ụdị ndụ a ga-ebi na ihe gbasara mmekọrịta nwoke na nwaanyị. Ezi enyi m, ọ bụghị ebe ahụ mgbe ọnwa ahụ rutere ka ị ga-eme mkpebi ahụ, n'ihi na ọ bụ ọnwa nke na-adọ adọ nke ukwuu n'arụ. Ọ bụ ọnwa nke nwere ikike n'ebe anụ arụ anyị nọ. Mkpebi ahụ bụ mkpebi ị kwesịrị imeri tupu ọnwa ahụ erute. Mkpebi ahụ bụ mkpebi nke ị kwesịrị ime n'ime obi gị, ọbụnadị mgbe ị nọ n'ụlọ. Agaghị m eme ajọ ihe ọbụla megide Chineke m. Ị hụrụ ya? Haleluya. Ọ dịkwa mkpa ka ime mkpebi ndị a tupu ị banyere ọnọdụ ahụ. Ọ dị mkpa ka ịnọdụ ala dedata ihe ị kwenyere banyere mmekọrịta nwoke na nwaanyị. Ị ga-ede ya ọ bụghị naanị n'akwụkwọ, kama ị ga-edekwa ya na mbadamba tebụl nke obi gị, nakwa nke echiche gị, nakwa nke akọ na uche gị. N'ihi na oge na-abịa mgbe ị ga-anọ n'ọnọdụ dị ike dịka Josef nọrọ, n'oge nke na-atụghị anya ya, n'oge ọnwa nke ga-eji aghụghọ bịa ime ka ị daa. Ọ bụrụkwa na ị mebeghị mkpebe tutu oge ahụ erue banyere ihe ị ga-eme, ị ga-adaba n'ime ọnwụnwa ahụ. Enyi m, n'eziokwu, mgbe nwaanyị ahụ na-eyipụ akwa n'iru gị, ị ga-adaba n'ime ọnwụnwa ahụ. Josef nwere mmeri n'ihi na o buruwa ụzọ mee mkpebi tupu ọnwụnwa ahụ abịa. Ị hụrụ, nsogbu adịghị eme gị ihe ịbụ, kama nsogbu na-ekpughe ihe ịbụ. Nsogbu a na ndụ Josef emeghị onye dị ọcha. Josef bụrụ nwa okorobịa onye dị ọcha n'ime obi ya. Naanị ihe nsogbu ahụ mere bụ na o kpughere ịdị ọcha nke ndụ Josef. Nke ahụ bụ ụkpụrụ nke mbụ. Ugbu a, ụkpụrụ nke abụọ. Ọ bụghị naanị na o nwere owuwe anya tupu nsogbu ahụ abịa. Nke abụọ, ọ maara na ịhụnanya na-enwe mweda n'ala. Haleluya. N'ahịrị nke 8 na nke 9, Josef nyere nwunye Pọtifa otu n'ime ihe gbara ọkpụrụkpụ nke mere o ji nwee mkpebi ahụ na ya agaghị eme ihe nwaanyị a chọrọ ka o mee. O kwuru na ya emewe onwe ya ohu nke nwere mweda n'ala nye nna ya ukwu nke bụ di nwaanyị a, na onweghịkwa ihe ọbụla dị n'ụlọ ahụ nke di nwaanyị a na-etinyeghị n'aka ya. Pọtifa emesowo ya n'ụzọ dị mma nke ukwuu. Ya mere Josef hụtara onwe ya dịka onye ji ụgwọ, nke mere ka o nwee mweda n'ala nye nwoke ahụ. O wee sị ya, apụghị m imehie megide gị na-emegideghị di gị. Ị hụrụ ya? Apụghị m ime ajọ ihe a n'ebe ị nọ na-emegide gị nwoke a onye meworo m ọtụtụ ihe ọma. Ọ na-agụ m ka m nwere ozi a rute ndị ntorobịa niile ndị nọ n'obodo anyị bụ Naịjirịa, ndị ọtụtụ n'ime ha na-anọdụ n'oche na nzukọ anyị ha dị iche iche, ndị kwenyeworo eleghị anya site n'ihe a na-ahụ n'igwe onyonyo TV nakwa ihe ndị edere n'akwụkwọ ndị a na-ebipụta n'ọgbọ anyị a, na ịkwa iko bụ mkpebi dị n'etiti mmadụ abụọ nke na-agbasaghịkwa onye ọzọ ọbụla. Ọ bụrụkwa na ịnọdụ ala n'ime ụlọ ọrụ m wee gee ndị mmadụ ntị banyere ntiwa ha na-enwe n'obi ha, bụ ndị chere na ime ihe Josef jụrụ ime bụ ihe gbasara naanị ha, ị ga-esoro m mụta na ọ bụghị ihe mmadụ ọbụla na-eme naanị n'etiti ha abụọ. Mgbe ọbụla ebiri ndụ dị otu a, e nwere mmadụ ndị ọzọ na-emekọta nakwa ndị na-akwụ ụgwọ ya. Egekwa m ntị n'afọ ndị a niile nye ụmụaka ndị na-abịa na-ebe akwa na-arịọkwa Chineke na-asị n'ihi gịnị. Ị ga-ahụtakwa ihe mgbu niile nke dị na ndụ onye ntorobịa ka a na-awụpụta ya n'okwu ndị e kwuru na nkeji ole na ole.
n'ihi na mmadụ abụọ ndị jụrụ irubere Chineke isi, ndị jụrụ irubere isi n'okwu Chineke ekpebiwo sị ọ bụ mkpebi naanị anyị pụrụ ime ya dịka o si masị anyị, onweghịkwa onye ọ gbasara. Ma achọrọ m ịgwa gị otu ihe: mmehie na-emekọta ndị ọzọ oge niile. Josef maara na ọ bụrụ na o kwenyere nwaanyị ahụ, ọ garaghị abụ naanị ha abụọ, ọ gara emekọtakwa Pọtifa, ọ gara emekọtakwa ọtụtụ ndị mmadụ ndị ọzọ. Ị hụrụ ya? Ugbu a ụkpụrụ nke atọ, o nwere amamihe ịgbanarị ebe o sitere. Haleluya! Nke a dị mmasị nke ukwuu. Amaghị m ihe ọbụla nke karịrị ihe edere n'akwụkwọ a. Ọbụnadị Josefus ekwughị ọtụtụ ihe banyere nwunye Pọtifa, kama ọ ga-abụ dị nwaanyị pụrụ iche. Na mbụ eleghị anya, ọ bụrụ nwaanyị mara mma n'ile anya, n'ihi na ọkwa di ya nwere ga-enye ya ohere maka ịhọrọ site na ụmụ nwaanyị ndị kachasị mma. Mana ọ bụkwara nwaanyị nwere aghụghọ nke na-adịghịkwa akwụsị tutu o nweta ihe ọ na-achọ. Mgbe ọ ghọtara na Josef agaghị esoro ya dinakọ, ọ gaghịkwa ekwenye n'ihe ọbụla nke ọ rịọrọ ya. Ọ sịrị, nwa m, aga m anwale gị n'ụzọ ọzọ. Josef, lee anya, aghọtara m owuwe anya gị, aghọtara m na okpukpere gị pụrụ iche site na nke m. Ịbụkwa onye ezi omume karịa m onwe m. Ekwenyewo m na nke ahụ, kama gee ntị. Kedụkwanụ maka anya abụọ irikọ nri ehihie? Ị hụrụ ya? Ị ga-asị onye ọzụzụ atụrụ, agụghị m nke a n'ebe ahụ. Lee anya na nke ahịrị nke 10, ọ sị, o rue mgbe ọ na-agwa Josef okwu kwa ụbọchị na o geghị ya ntị idina nso ya ma ọ bụ ịnọnyere ya. Ọ sịrị, achọghị m ịnọ gị nso, achọrọ m ịnọ gị n'ebe dị anya dịka m pụrụ. Ụfọdụ ndị ode akwụkwọ n'ime ụwa bụ ndị gbalịworo ide ihe banyere akụkọ Josef, emewo ka ndị mmadụ chee na Josef nwere mmasị ịnọ onye ọnwụnwa ahụ nso. Ma akwụkwọ nsọ ebe a sịrị na ọ jụrụ ịnọ ya nso. Ị hụrụ ya? Ihe ebe a na-akọwa bụ nke a, na mgbe Josef jụrụ isoro nwunye Pọtifa dinakọ, ọ gbalịrị ime ka Josef nọrọ ya nso oge dị nta. Ma Josef jụrụ ọbụnadị ịnọ ya nso. Ọ jụrụ ịbịa soro ya kpakọrịta nkata. Otu n'ime ụkpụrụ maka ọnwa bụ nke a: ọ bụrụ na ị ga-emeri ọnwa, ị ga-anọ n'ebe dị anya site n'ebe o si abịa. Ugbu a ka m kọwara gị nke a dị ka o siri mekọta anyị taa. Oge na-adịghị anya gara aga, otu di na nwunye nọdụrụ ala ka mụ na ha kwukwa okwu banyere alụlụ di na nwunye ha nke na-achọ ịgbasa, n'ihi na nwoke a na-enwe mmekọrịta ya na nwaanyị ọzọ n'ụlọ ọrụ ya. Ọ sịrị na ya achọghịkwa ime nke a ọzọ. Ọ chọkwara ka emezie ihe niile nke ga-eme ka ya na nwunye ya dị n'otu. Nwaanyị ahụ nọkwa na-akwa akwa na-ewe iwe. Ya mere ajụrụ m ya sị, nwoke m, nwaanyị nke ọzọ a ebee ka ọ nọ? Ọ ka nọ n'ụlọ ọrụ ahụ? Ọ zara m sị m, ee, ọ ka nọ n'ebe ahụ. Asịrị m ya, ezi enyi m, ị ga-achọ ọrụ ọzọ, ị ga-agba mbọ nweta ọrụ ọzọ. Ọ jụọ m, gịnị ka ị na-ekwu onye ọzọ atụrụ? M sị ya, ị ga-esi n'ebe ahụ pụọ. Ị pụghị ije ọrụ ụbọchị niile ma nọrọ n'ebe ahụ gị na nwaanyị a nke na-anwa gị, ka ị ghara ikwesịrị nwunye gị ntụkwasị obi na-anọkọ oge niile. Ị pụghị ime ya, ị ga-achọrọ ọrụ ọzọ. Ọ gwara m sị m, onye ọzụzụ atụrụ, ma apụghị m inweta ọrụ. Asịrị m ya, gee ntị enyi m, adịghị m ekwu banyere ọrụ gị, ana m ekwu banyere ndụ gị, na alụlụ di na nwunye gị, na ezinụlọ gị, na ọdịnihu gị, na ụmụaka gị, nakwa ihe niile dị gị mkpa. Ọ bụrụ na ị chọrọ ịhazi ihe niile n'ụzọ o kwesịrị, site n'ebe ahụ pụọ. Ọ na-eju m anya bụ ndị nke Kraịst ole ndị maara ihe nsogbu ha bụ, marakwa ihe ha kwesịrị ime maka igbo mkpa niile ahụ, ma n'ihi ihe na-abaghị n'ihe nke na-enweghịkwa amamihe ọbụla, ha adịghị eme ihe kwesịrị ka ha mee maka ịzọpụta alụlụ di na nwunye ha na ezinụlọ ha na ọdịnihu ha site n'ọnọdụ ahụ, nke na-eme ka anyị na-eche echiche ma ha chọkwara ime ya n'ezie. Josef maara ihe nke ukwuu ruo n'ịgbanarị ebe ọnwụnwa ahụ si na-abịa. Aga m agwa gị otu ihe: ọ bụrụ na ịbanye n'ọnọdụ dị otu a, ọ bụrụ na ịhụta onwe gị n'ọnọdụ dị otu a, ndị a bụ ụfọdụ ụkpụrụ ndị pụrụ iji si na ya pụta. Achọkwara m ịgwa gị otu n'ime ihe ndị kachasị mkpa. Ọ bụkwa nke a: gbanarị ebe ọnwụnwa ahụ si na-abịa. Gbanarị ebe o si abịa. Akwụkwọ ndị Rom 13 ahịrị nke 14 sịrị otu a: unu ebukwala ụzọ na-echere arụ ime ihe ọjọọ na-agụ ya. Ị hụrụ ya? Nke ahụ bụ ụkpụrụ nke atọ. Ụkpụrụ nke anọ: gịnị mere Josef jiri nwee ike imegide ọnwụnwa ahụ? O nwere owuwe anya tutu nsogbu ahụ abịa. Ọ maara na ịhụnanya chọrọ mweda n'ala. O nwere amamihe ịgbanarị ebe ọnwụnwa ahụ siri na-abịa. Ugbu a nke anọkwa: mmehie nara eju ya anya. Ị hụrụ ya? Echere m na n'omenala anyị adịghị enyekwa anyị ohere ka ndị mmadụ bụrụ ndị ihe juru anya. N'eziokwu, n'ụbọchị taa, ihe adịghịkwa eju ndị mmadụ anya ọzọ. Echetara m
oge igwe onyonyo malitere anara m etolite dịka nwata n'ezinụlọ. O doghịkwa nna m anya ma anyị kwesịrị inwe ihe ndị ahụ bụ igwe onyonyo, ma n'ikpeazụ anyị zụrụ otu ụmụ ihe nta ndị dị gburugburu. Nna anyị makwara na anyị ga-emebi ya ma ọ bụrụ na ahapụ anyị. Ya mere ọ na-elezi anyị anya n'ihe anyị na-eme. Nke ahụ bụrụ tutu ewepụta igwe nta nke ahụ a na-eji n'aka maka ịhọrọ ihe a ga-eji ele igwe onyonyo TV nke a na-akpọ remote control. Mgbe ọbụla ihe pụrụ imebi ihe bịara nso, maọbụ mgbe ọbụla ha wepụtara ihe ọbụla nke onyonyo ya na-adịghị mma n'ile anya, n'eziokwu nna m na-amali elu site n'oche ebe ọ nọ ga-agbanyụọ ya. Ị hụrụ ya? Nna anyị wezugara ebe niile a na-ezi banyere ịma ọkwa ahịa ndị na-adịghị mma maọbụ ime ihe ọbụla nke na-adịghị mma ile anya. Ọ ga-ekulite n'oche ga-agbanyụ igwe onyonyo TV ahụ, cherekwa nwa mgbe nta. Mgbe oge gasịrị, ọ ga-agbanyekwa ya. Ị maara ihe mere? Dịka oge na-aga, anyị na-eme ka obi anyị na-asụgharị banyere mmehie ndị dị na ndụ ndị ọzọ ruo mgbe ụkpụrụ ndị ahụ ndị kwesịrị ịbụ nke anyị dịka ndị nke Kraịst ga-amalite na-adasasị n'otu n'otu, ruo mgbe anyị ga-ahụta na mmekọta banyere ha adịghịkwa n'ime anyị. Gịnị bụ ekwesịghị ntụkwasị obi? Ọtụtụ ndị nke Kraịst maara ihe ọ bụ ime nzuzu na-agagharị. Ị maara n'oge dị iche iche ana m ahụ ihe omume n'igwe onyonyo TV ebe ha na-agwa di na nwunye okwu. Otu ajụjụ m nụkwara otu abalị bụ, ị chere na ị kwesịrị ime nzuzu na-agagharị? Ha niile chere ọchị. Nụ mmadụ na-eme nzuzu. Ọtụtụ ndị nke Kraịst na-esikwa otu echiche. Achọrọ m ịgwa gị otu ihe mere Josef jiri wee mmeri n'ebe mmehie anọ bụ na mmehie juru ya anya. Ọ bụ mmadụ onye mmehie juru anya. Achọrọ m ka ị gụọ n'akwụkwọ nsọ gị ihe o kwuru nye nwaanyị ahụ mgbe ọ gwara ya ka ha dinakọ n'ahịrị nke 9. Ọ sị, m ga-esi aṅaa mee oke ihe ọjọọ nke a, mehie megide Chineke? Ọ hụwo ya dịka oke ihe ọjọọ. Ndị ikom na ndị inyom, oge eruwo mgbe ndị nke Kraịst ga-ebili ọtọ ma cheta na ekwesịghị ntụkwasị obi nye alụlụ di na nwunye na ịkwa iko. Ha niile dịka edere ya n'okwu Chineke bụ oke mmebi iwu, bụrụkwa mmehie dị ukwuu megide Chineke. O nweghịkwa onye na-ekwu nke ahụ ọzọ. Adịghị m anụkwa ya ọtụtụ oge, ọbụnadị site n'ebe nchụaja. Ma nke ahụ bụ ihe Chineke na-ekwu. Ihe mere Josef ekwenyeghị ịdaba n'ime ọnwa bụ na o nwere ojuju anya n'ihi mmehie. Mmehie na-eju ya anya. Echiche nke ihe nwaanyị ahụ chọrọ bụrụ mmerụ dị ukwuu nye ya, nke mere ka ọ bụrụ ụzọ a na-adịghị eji ije n'ime ya n'ebe ọ nọ. O wee sị, apụghị m ime ya. Nke ahụ ga-abụ mmebi iwu dị ukwuu megide Chineke. Oge ụfọdụ ọ na-enye aka ka anyị cheta na Chineke hiwere iwu dị iche iche maka obi ụtọ anyị na ọdịmma anyị. Imebikwa iwu ndị a abụghị naanị nnupụ isi nye ụkpụrụ obibi nakwa ọgbọ anyị, kama ọ bụ nnupụ isi nye onye ọchịchị nke ụwa niile. Ndị ikom na ndị inyom, ka m chetara unu, ọ bụ ezie na mmehie pụrụ ịbụ ihe ọjọọ megide mmadụ ọzọ ma ọ bụ ezinụlọ ọzọ, ma ọ bụ nwanna nwaanyị n'ime Kraịst. Mmehie niile na mbụ bụ ajọ ihe megide Chineke. O nwere owuwe anya tutu nsogbu ahụ. Ọ maara na ịhụnanya nwere nweda n'ala. O nwere amamihe ịgbanarị ebe o sitere. Mmehie juru ya anya, mana nke ikpeazụ, nke a bụkwa nke anyị kwesịrị ịnọ na ya nkeji ole na ole dịka anyị na-emechi. Ọ maara na nlaghachi dị mma karịa mmeri. Ị hụrụ ya? Achọrọ m ka ị gụọ ihe mere n'ahịrị nke 12. Amaghị m ụzọ o siri mee ya, ma mgbe ọ hụtara na ya apụghị inweta Josef n'ụzọ nke o jiri na-aga, nwunye Pọtifa kpebiri isere Josef ọnya. Ya mere nwaanyị ahụ zipụsịrị ndị ikom niile na-eje ozi n'ụlọ ahụ. Otu ụtụtụ o ziri ha ozi sị ha, unu niile na-arụsị ọrụ ike, ana m elekwa unu anya n'ọrụ. Ya mere aga m enye unu otu ụbọchị ka unu laa ezumike dịka ndị ohu ndị ọzọ niile nara ala. Ọ maara na dịka Josef na-eme n'ijere di ya ozi, Josef ga-abata n'ime ụlọ. Mgbe Josef batara n'ime ụlọ n'ụbọchị ahụ, o nweghịkwa onye ọzọ nọ n'ebe ahụ. O wee nweta ya. Ihe na-emugbe apụtara ihe dịkwa mfe. Ọ chọrọ ịkwaso nwokorobịa ahụ iko n'ike. O jidere uwe ya wee sị ya, ọ bụrụ na ị gaghị ekwenyere m, aga m adọkpọrọ gị banye n'ụlọ. Akwụkwọ nsọ sikwara na Josef rapụrụ uwe ya n'aka nwaanyị ahụ wee gbapụ ọsọ. Haleluya! Ị ga-asị nwoke, nke ahụ bụ ịtụ egwu na-enweghị isi. Nke ahụ bụ ọgbụgba ume, n'ihi na Josef maara na ọ dị mma karịa ịhapụ uwe ya n'aka nwaanyị ahụ karịa ịhapụ omume ya na ezi omume ya n'aka nwaanyị ahụ. Ị maara ihe m mụtara bụ na oge ụfọdụ ụzọ kachasị mma iji merie ọnwa bụ site na ya gbapụ ọsọ. N'ezie, nke a bụ echiche dị mmasị site n'ihe ọmụmụ nke akwụkwọ nsọ. Dịka m maara
agwaghị anyị gbaa ọsọ site n'ihe ọbụla ọzọ. Ka ọ dị, a gwara anyị guzogidesie ekwensu ike na ọ ga-esikwa n'ebe anyị nọ gbapụ. Ma mgbe ọ bịara n'ịkwa iko, a gwara anyị ka anyị gbapụ ya ọsọ. Timoti nke 2 isi 2 ahịrị nke 22 sịrị, gbara agụụ ịkwa iko ọsọ. N'ihi gịnị? N'ihi na e nwere otu ihe banyere ọdịdị ọnwụnwa maka ịkwa iko nke na-eme ka o sie ike nye ọtụtụ mmadụ imeri ya, n'ihi ụzọ o si akwagide mmadụ na-enyeghị ezumike. E nwere ihe dị n'ọdịdị ọnwụnwa nke ịkwa iko nke mere n'ụzọ naanị a pụrụ iji gbanarị ya. Esi enyi m bụ ịgbara ya ọsọ. Josef nwere mmeri. Ị maara otu ihe? Mụ na ihe ruru 100 mmadụ ekwuwa okwu ndị gabigaworo ọnwa nke a. Ụfọdụ gbalịrị iguzogide ya, ụfọdụ nwere mmeri na ya, ụfọdụ dabara n'ime ya. Ọ bụrụ na m gara anọdụ ala n'ime ụlọ ọrụ m wee dedata ụkpụrụ 5 nke ga-enyere ndị mmadụ aka imeri ọnwụnwa nke a na ndụ ha, agaraghị m echeta ihe a nke anyị mụrụ banyere Josef taa. Ka m chetara unu ọzọ na a pụrụ ịnwa gị, ma ị pụkwara ịga n'iru wee nọgide n'ịdị ọcha ma ọ bụrụ na ị ga-ewere ohere a soro ihe mmụta ndị a ndị Josef na-enye anyị na ndụ ya. Ọ bụrụkwa na ị ga-ewere ụkpụrụ ndị ahụ meekwa ha ka ha rụọ ọrụ n'ime ndụ gị, ị gaghị ada. Mmadụ niile ọzọ n'ụwa nwere ike na-eme ya, ma ị kwesịghị. Nwee owuwe anya gị tutu nsogbu ahụ abịa. Ghọta na ịhụnanya nwere mweda n'ala. Nwee amamihe maka ịgbanarị ebe o sitere. Gaa n'iru ịbụ onye mmehie na-eju anya. Ghọtakwa na ịlaghachi azụ dị mma karịa ịbụ onye emeriri. Chineke ga-enyekwa gị mmeri ahụ nke o nyere Josef. Ka onye nwe m gosi unu n'aha Jizọs. Amen. Ka ngọzi Chineke dịrị gị, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Anyị na-abịakwa ọzọ na-ekwu na enweghị otu ọbụla ị pụrụ isi wee nwee mmeri n'ule nke ịdị ọcha obi ma ọ bụrụ na ị anabata Jizọs n'ime ndụ gị, ka ị wee nwee ike na amara iji wee nọgide n'ule a. Ugbu a bụkwa ohere ọma iji wee mee nke a. Ọ bụrụkwa na ị chọrọ ịnabata ya ugbu a n'ime ndụ gị, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka onye nwe anyị gaa n'iru na-ewusa ọnụ ike na amara ya n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. Ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.